nnọọ na Igbo Gist TV, onye ọma na-ege m ntị nnọọ rinne. Igbo Gist TV bụ ebe ị ga na-anụ akụkọ niile na-eme n'obodo anyị bụ Naịjirịa n'asụsụ Igbo. Ọ bụ na ị bụ onye iji asụsụ Igbo wee nụ akụkọ na-amasị, ngwa subscribe otu Igbo Gist TV ka mgbe ọbụla m wetara gị akụkọ ka ị na-anụ ya. Nke na-eme n'ụbọchị taa bụ ezigbo ihe ka m na-ewetara gị. Ezigbo ihe, nwatakịrị Unibe na-efu n'oge gara aga ka a na-ebusa aha ya na ebe niile, mana TV mana social media, na-asị na nwatakịrị a aha ya bụ Efemohe, onye Bini, nwa na-agụ akwụkwọ na Unibe, na-ata afụ, na-ebu oburu, na-ebu simenti iji wee na-enyere onwe ya aka n'ụlọ akwụkwọ. Federal gọọmenti wee sị ka anyị nyeze nwatakịrị a scholarship. Chineke echetana nwatakịrị a, anyị na-ekene Chukwu n'isi nwatakịrị a bụ Efemohe. Mana anyị na-ajụ, kedu ihe o ji wee bụrụ na gọọmenti Naịjirịa ga-ahapụ ụmụaka na-ata afụ tupu abịa inyere mmadụ aka? Ọ ga-abụ mgbe ụwa niile fugo na afọ onye ahụ na-ata n'afọ onye ahụ na-ata tupu abịara inyere ya aka. Ana m ayọ federal gọọmenti, biko, ego a niile a na-eji na-eme ihe m na-amaghị ka etinye n'ụlọ akwụkwọ, na ụmụ akwụkwọ Naịjirịa na-atazi afụ, ụmụ akwụkwọ obodo a na-ata afụ rinne. Biko nu, federal gọọmenti, ọ bụrụ sọsọ ndị na-ata afụ erika, ọ bụrụ sọsọ Efemohe na-ata afụ, o nwekwara ndị ọnọdụ ha dị otu ahụ. Anyị wee na-asị biko ka gọọmenti a mara ihe a ga-eme ọnọdụ ụmụ akwụkwọ dị iche iche na-ata afụ. Mana ana m ayọ gị nwa bụ nwata akwụkwọ, onye na-agụ akwụkwọ na-ata afụ iji wee fụ na ịgụpụtara akwụkwọ a, biko etinye n'aka n'ihe ọjọọ. Anyị afụgo ka nwatakịrị a bụ Efemohe si wee na-agba mbọ. Ịgba mbọ ya emeela ka mbuli elu pụtara ya. Ịgba mbọ ọ na-agba emeela ka Chineke cheta.